Igbo mụrụ m ekene m onye ọbụla n'ụbọchị taa Chineke nyekwara ya onyinye nke ndụ, nye ya ahụ isi ike. Anyị na-ekene Chukwu n'ụzọ pụrụ iche maka onye anụrụ onu ya ka dị ndụ, onye anụrụ onu ya ka dị ndụ, maka ọ ma ife ọ na-eme, ife na-eme. Ọ na-abụ nchetacha ụfọdụ ndị eji n'ime ọfịa, ọ na ka ndị eji na ndị nke Kaduna tren ekidnapụ, ya ka ji mmadụ one ebe ahụ, a ka hapụkwara mmadụ 7, ọ ka fọkwa, ọ dị ka ọ fọcha 40. Ụmụ nwaanyị nọ n'ime ha ka m na-ajụ n'ogoro 100 and something days, kedu ife ha ya ada agabiga? Ma dia menstrual period, ma adịghị ahụ ma kedu ebe a na-edine na ana nkịtị. Ndị nke arapụ ka ha kwuru na ha nwere psychical challenge. Ka ọ ya adịzi ndị nke ka nọ wee ruo ma mmiri ma anwụ. Chineke meela ụmụ mmadụ ebere, Chukwu meela ụmụ mmadụ ebere. Ọ na nchetacha ya, anụmasị Chineke ife dịka Chukwu akọkwana anyị, nya chekwa ndị anapụta ha, nọ nyanwa na-ekwuru ndị enwere ọnụ, nya na-anụ ọgụ ndị ike adịrọ. Chineke biko mere ha ebere. O so n'ihe na-eme m mpụta ụtụtụ ekene m Chukwu maka ọ na-anọ n'anya egbe, anyị nọ n'anya egbe nọọ Chizọba. Biko ụmụnne m ndị Igbo, achọọ m ka m nye okwu ndụmọdụ n'ụbọchị taa. Okwu ndụmọdụ ya enyere anyị aka, nyere ụmụ anyị aka agbụrụ na-abịa abịa. Ọkwụrụ ụfọdụ asụsụ Igbo, ọtụtụ ụmụnne anyị na-agba mbọ ebe dị iche iche ka afọ na-akwalite asụsụ Igbo, mana onwe ndị ejiri ya kpọrọ ife ọbụla, onwe ndị onwere ife ha ji ya kpọrọ. Asụsụ Igbo na-anarị ejego m ọtụtụ obodo na obodo ndị ugwu. Ebe m nọ wee too bụ na Lagos. Ama m ọtụtụ ebe na-abụ ịbata, onye ofe mma na-asụ asụsụ ha, were ya wee kene gị. Ọ na ịsụ nwụrụ ọzọ ewee nnabazie n'oyibo ma ọ bụrụ okenye. Ije n'obodo ndị ugwu ofu ife ahụ, ịbatagode were asụ ha wee kene gị. Ọtụtụ n'ime ha na-aza afa ha, o nwegodo afọ oyibo, ọma zobe afa nne na nna ya bara ya eji wee mara ebe o si. Mana ọkwa ifere anyị nwa bụ ndị Igbo, anyị bụ ọmụta ọgbakarịa ọtụtụ n'ime anyị. Asụsụ Igbo na-ana enwere m asụbakwa Igbo. Enwe nwanne anyị nwaanyị na-emekwa nke Igbo anyị abịa na ọtụtụ. Ana m afụ ndị na-agba mbọ ka afọ na asụsụ Igbo a na-akpụrụ, mana onwe ndị onwere ife ha ji ewe kpọrọ njirimara gị, asụsụ be gị. Ọ nwe ofu nwaanyị kpọ ụmụ ya wee nata oge emume, oge agụgụ, wee jụọ ya, wee sụọrọ ụmụ ya Igbo. Nwaanyị wee sị m na ha ada asụnwa Igbo. Nsị ya, nne m ese gịnị na-ede asụnwa Igbo? Maka na unu n'obodo oyibo ịkụzighọrọ ụmụ gị asụsụ Igbo, i were ọnụ na-ekwu ifere ada eme gị. Ana be nna ha, ọ na-aba ajụwa ese mmadụ ajụọ wee ruo n'ụlọ. O nwere ebe dị ka ụlọ, ọ na-eme gị ifere na ibe onye agbụrụ dị otu a, ọ gị kere onwe gị. Onye na-ọrụ ebe ọ nọ, ebe ọ na-anọrọ na-agụ ya, ọ bụrụ ya bụ uwe ezu oke. Wee jụbụ ya, ọ bụrụzie na ị chọọ ịgbanye ụmụ gị izu ebe ndị mba ọzọ nọ, kedu ka ị ga-esi wee gwa ya? Ịma kpụnwe ha wee pụ apụ, ohere ị ga-eji wee kpọ ha pụọ adịrọ. N'ebe a ndị a nọ ka ị kwesịrị ịnọ. Ndị mba ọzọ ahụ ada anụ asụsụ bụ unu, o wee dị na mkpa na asụsụ bụ unu ka ị ga-eji wee gwa ha, gbanye ha izu. Ka ị ga-esi wee gwa ya? Nwaanyị wee kpọghe ọnụ na-enebe, maka ọnụ oyibo ka ọ ya asụ ya, nke ha na-anụ. Oge ahụ onye ọbụla wee mara ife ọ chọrọ ịgwa ha. Ọ jọgburu ude na-esigbuo nkakwa. Ụmụnne m, onye Igbo ọbụla amara asụ Igbo kwesịrị ka eje eri ya mgbaru maka ife mebiri. Ekwesịghị ịtụrụ ya onyinye nke bụ ọnụ ụlọ ụka. Ife mebi na hụrụ ya onye Igbo. Ọ nwe oge m fụrụ ụmụ agbọghọbịa ịtọ wee jụọ ha afa ha. Ofu onye sị m na afọ ya bụ Biliki, amarụgo m ebe o si, na onye ofe mmanụ. Onye nke ọzọ sị m na afọ ya bụ Aisha, amarụgo m ebe o si. Ha si ụlọ akwụkwọ were abata.
m wee jụọ onye nke tafio sị ma Antonia, m were uche mara na onye be anyị, m wee sị ya onye ebee ka ị bụ, maka Antonia ekọwara ebe isi. Ihe afọ onye Igbo gị taa ọ na-aza Peter Matthew, ọ na-aza Michael Andrew, ọ na-aza Ann Dominic. Ị na-ajụzi onwe gị ebee ka o si, afa na-aba akọwabara ebe o si. Enwere njirimara ndị ife o ji abịa iweta akwụkwọ ebe a na-ede afa, asị afa nna mmadụ buru ụzọ, surname first, middle name na last name. Ife eji asụba afa nna buru ụzọ bụ na ịgbọra na afa nna gị amajụba gị ebe isi. Ịpụta na akwụkwọ kịta dee na afa nna gị bụ Ibrahim, amajụ gị ebe isi. Ide na afa nna gị bụ Ekaite, onye ọ na-adịrị Ekaite amarụ n'ebe isi. Afa nna mmadụ na-ewere ya ruo na agbụrụ, ruo na ntọala ebe o si, sọsọ afa nna. Mana ọtụtụ ndị Igbo anyị na-aza afọ oyibo na abụọ, o nwere nke kọwara ebe o si. Ị bụrụ onye ọcha abịazie n'Afrịka, amarọ kọntrị isi, maka afọ ị na-azaba afa ndị ọcha, ewere ha ncha na-eme ukwu, asụsụ anyị ana m na-afụta ya dịka inferiority complex. Ife ndị oyibo kpọrọ inferiority complex. Onwe mmadụ ejughị afọ, onwe mmadụ enweghị imeghe ifere, ọ dịghị ka ọ na onwere ife iso na ya. O nwere ebe a gụrụ gị agụ, ịbụ ndị be anyị na-akpụ ya bụ mmadụ n'ọhụ. Mmadụ enwere ebe o so. Ịyafụ onye ọcha bịa sị onye ọcha kpa afa, maka ndị ọcha na-akwụ nke ha, ịkpọtara ya ịda ya, asịghị na nke Paris na Paris, S the silent, com na B the silent, physics B the silent. A na-akụzicha agha asụsụ ha, ịsụọ ya ịsụtara ya otu ahụ o si asụ ya, ịda ya. Abịa na ọrụ English, ịbịakwa ebe a na-ede ifụkọm, asịghị na a sound na ọ bụrụ all sound. Ị na-efolo ya, ị na-eso ya, na-ede ya otu ha si wee kwu. Mana abịazie na asụba ya, onye ọcha bịazie ebe a, ọ fụghị kpọọ gị Emeka, ịmaraba elu nwebe aṅụrị. Gịnị bụ Emeka? Afa gị ọ bụ Emeka? Gwu ya na afa gị bụ Emeka, ya kpọtụ ya ọfụma, ọ ka ha si eme anyị na nke ha, na afa gị bụ Emeka. O nwe ofu nke nwanụ jero ịzọ ọkwa na ụmụnna ha, o si obodo oyibo nata, ọ machara asụ Igbo. Ụmụnna wee na-emenụ na aya akwụ ya n'azụ, ruzie mgbe a gwara ya nya gwazie ụmụnna okwu. Igbo bụ Igbo ka m na-ekwu, Adam ekwu, ma onwe ndị okere Asaba Delta Igbo ha nwe ka ọ na, mana Igbo bụ Igbo ka m na-ekwu. O wee bido ikwu okwu wee sị ụmụnna ekene m ụnụ. Ụmụnna sị mba na ọ dagoni o nwere isi, ife a ka anyị na ya ada akwari ya debe na ekene m ụnụ. O ji onu ndị ọcha wee bịa ịsụrụ ụmụnna asụsụ Igbo. Ụmụnne m, kedu ife m na-akọwa? Ị bụrụ onye Igbo, ịrụọ ife na Igbo, onwe oge nwanne ya nwoke ịnọsị na onwe ofu moto ọ lụrụ, onwe ụgbọala ọ lụrụ edero Ikenga, mfụ ya nwechaa aṅụrị. Ndị ọcha nwere ife ha na-arụ arụ na-akwalite asụsụ ha. Onye ọcha rụọ jenaretọ, igwe eji enye ọkụ, ọkpọ ya Kawasaki. Ọrụ ọgba tum tum, ọkpọ ya Yamaha. Ọrụ moto, ọkpọ ya Suzuki. Yamaha, Suzuki, Kawasaki abụrụ oyibo. Onye China rụọ nke dee ya Tianchi. Amerika rụọ nke ha dee ya n'oyibo. O kwesịrị ọ bụrụ na afa gị wee kwe mmụọ, ịrụọ chịnchịm ide ya ekwe mmụọ. Ịrụọ kpekere ide ya Ekwutọsị ọ Ekwi. Debe ya afọ Igbo. Ife ahụ ị na-eme banye afọ ọfụma, onye ọcha esorokwu kpọba Ekwutọsị, otu o si na akpọta ya anya kpọọ ya. Nọọ asụsụ ka ị na-akwalite. Ọ ife jọgburu onwe ya, ụmụnne m. Anyị na-asụ nke ha na-ịda ya akwatuo gị. Onye ọcha si obodo oyibo ọbịa sị gị na ọka kwesịrị bụ ọka a, OKA,
kwesịrị ịbụ Ọka, asịzie gị nọ OWKA bụ Ọka. Enugu kwesịrị ịbụ ENUGWU, Enugu, a na-akpọzi ya Enugu. Anyị gba nnọọ nkịtị. Onye ọcha sikwa obe ha, ọ gbanwee ife niile, gbanwee asụsụ gị, gbanwee. Asị Chineke melụ mmadụ ebere ka anyị maa na ife anyị eme na asụsụ anyị na-ana. Ịnechakwa ụfọdụ ụmụ agbọghọbịa ndị a na-asụchakwa Igbo, ma ndị na-alụcha na ọtụtụ ụlọ ọrụ dị iche iche, ma ndị na-arụ n'ụlọ ọba ego. Irute ebe a, fụcha ebe edere afọ Igbo, fụcha aka ha ji asụ Igbo. M na-asị nna unu ada asụ Igbo ebe a, sụọ ọnụ na Igbo. O nwere megide na ịma asụ na gị, gwa m ebe ọ dị. Sụọ na Igbo, ife ọsọ gị sụọ Igbo, ya asụkarị onye nwe oyibo. Ihe asụka ifukwa ebe ha na-asụnye bụ oyibo, ezi Chineke napụ ekwensu ike maka ife ha na-eme oyibo adọrọ mma. Biko nụ, ọnụ anyị na-atụ nkọ were asụ oyibo, ịsụba Igbo, mfu ebe ụmụ nwaanyị anyị na-asụ Igbo, ụmụ agbọghọbịa ya ọ na-atọ m. Ife ebe eji Igbo ekwu okwu, ma na asụsụ Igbo amaka. A na-eji ya agba izu, a na-eji inu wee lee ofu ogeri amara ebe kere nkụ ụkwa, ewere asụsụ Igbo were inu were akpa na okwu. Nye ka ụmụ ọkara agbọghọbịa na ọkara okorobịa pụtazie mụtazie ma ihe isi n'ọkụ, ịkụnye iyori ntị, asụsụ Igbo wee kwụrụ ọtọ na-ana. Anyị gba nkịtị. Afụchara m ndị na-agụ egwu, ndị ukwe kwa ya nọ na Alana, na Atlanta, a na-akpọ ya Alana, ọ ka ndị n'obodo Igbo si akpọ ya. Fụ ebe ha na-agụ egwu, afọ m ya n'ịntanetị, afọ m ya ọnlaịn, ọ na-atọ m. Asụsụ Igbo, fụcha ụmụazị ndị ọcha, ife omenala ndị Igbo a na-eme ma n'obodo Igbo na US. Ife bụ ụmụazị ndị ọcha na-atapụ Igbo, ebezie na Igbo ebe a. Ijuzie nwa agbọghọbịa na-edebe ahụ na ọ na-asụkọ oyibo. Ofu nke njere ebe m na-akụzi n'ụlọ akwụkwọ wee jụọ ya ajụjụ, si ya ka efe na-akwụrụ ọtọ adọ n'ala, ịma na ofu ebe, ọ sị m master, heat is making me. Ọkwa ndị onye na-achọ ịba mahadum, onye na-achọ ịba mahadum bụ onye gwara m heat is making me. Onye nepo jam. Chineke meelụ mmadụ ebere. Biko ụmụnne m, ka anyị kwadonu asụsụ Igbo, ka anyị kụzibere ụmụazị anyị asụsụ Igbo. Ife ọ sọrọ si mee ya, ndị na-achịkwa obodo mee ya, ya bụrụ ife dị mkpa anyị ada agụ n'ụlọ akwụkwọ. Ya soro n'ofu asụsụ dị mkpa mmadụ ya enwetarịrị tupu o wee gafee unu na-eme. Si mee ya na ọ dị mkpa ka a hapụ na ife ọbụla egoro ego ma nke ebite bụ okwu emere mbite. Nke anyị bụ nke anyị. Ka anyị gbanụ mbọ chekwa asụ Igbo ụmụnne m. Onye ka nsị ka m nwere ihe onyonyo a wee kụzie. Afa m bụ brọda Paul Chigbo. Biko ana m ayọ ka izisa ihe onyonyo a, anyị na-afụ ife niile unu na-ekwu, kọmentị unu na-esonye na-azụ unu anyị nwere ike ịzanụ. Onye nwe anyị gọzie gị na mbọ ị na-agba na-ezisa ihe onyonyo niile anyị na-eme. Ana m ayọ gị biko, ị na-anya n'okpuru a na Facebook, ị ga-afụ ihe stars, onyinye stars a na-enye, onyinye kpakpando. Biko nwanne m, tinyere anyị ụfọdụ kpakpando ka e wee na-akwalite anyị n'ume ka eji afụ nwa ọkụ. Ọ nkụ dị na mba na-eghere mba nni. Ọ na-akwalite peji mmadụ, ọ na-akwalite mbọ mmadụ na-agba. Biko o nwere ife ọ na-eri ọka nkụ, ka ị na-eme ya ka Chineke gọzie gị. Ana m asị ka ị nọdị mma. Biko isi na nsogbu pụọ, ekwekwana ka ife ndakwasa gị, ka onye nwe anyị chekwa gị n'aha Jizọs, amen. Visit our YouTube channel, God's Agenda TV, to watch all our inspirational videos. Remember to hit the notification button, subscribe, like, and share. God's Agenda Production. Your soul is our target. Agenda Production.